ndị ọrụ nkụzi nakwa ndị ọrụ ndị ọzọ na-arụ ọrụ na mahadum Nnamdi Azikiwe Awka Anambra steeti akpọọla oku nyegara ndị ọ dị n'aka ka ha tinye ọnụ n'ihe gbasara ego ụgwọ ọnwa ha eji ha kamgbe afọ 2019. Chinyere Fesi Okoye kọrọ na ha mere ka amata nke a oge ha mere njem ngagharị iwe ha mere n'udo bụ nke ọ bụkwazi otu ahụ chịkọbara. Gerezie ụka Uju. Ife abịala ife a bụ peaceful procession ka anyị sị na enough is enough. Kwụwa n'onu anyị. Ọnọdụ a dịrọ m mma na arụ ọ na-ewutezi nri na maka na enwe m ezinụlọ tinyekwuzielu ndị ọzọ amaala m na nke mmụọ na mba abụ person with disability but then enwekwa ndị ọzọ nọkwa as well since 2019 ụfọdụ ndị borolo ego wee jekwuo ụgwọ ụlọ na ụdị na fa balance go na fa nọdụgo ọfụma asị ndị nwetara ọlụ na anyị niile na-atazi afọ. Many of us n'ebe a na nwego ndị achọpụchara na their houses mụnwa na onwe m n'ebe a kịta na ụlọ ebe anyị bi sef n'ọnụnụ mmadụ ka anyị nọ. Nke a bụ ọnọdụ si gbatakwuru ụfọdụ ndị ahụ akwụbeghị ụgwọ ọnwa eri afọ 5 n'abanye n'afọ nke 6 bụ ndị bụ akwụkwọ edegasịrị ihe ụfọdụ nke gụnyere n'ihe anyị na-ayọ bụ ka akwụ anyị ụgwọ anyị ji anyị ugbu a onye ji ego ụgwọ ọnwa anyị afọ 4 n'abanye afọ 5 arụrụ ọrụ akwụghị ụgwọ abụghị egwu achọtaba n'aka agba. Dịka ha na-ekwu na onye agụụ na-agụ bụ onye iwe dị n'obi, ndị a nke metara na-ekwu na ndidi ha nwere na-achọzi ịgbanahụ ha n'ihi na ihe isi ike a nọ n'ọnọdụ na ya ugbu a na Naịjirịa na-atọpụ ha akwa n'ukwu. N'ọnọdụ a na-emetụtaga anyị nne ihe fọsịrị anyị wa achọsị ka anyị nwụọ anwụọ because onye na-alụ ọrụ ịda akwụ ụgwọ as you can see onye awụ onye otu anyị aka n'ili eni enwe other people nwugo onwe. Some of us nwetara ọrụ a mgbe anyị dị very young and now people are becoming old. Anyị na-adị old, anyị na-akazi nka na-eche ka akwụọ ụgwọ mana mgbe ọbụla a na-enye anyị promise na nkịtị na-abụ anyị na-ayọzi biko nụ Nigerians bịanụ nyere anyị aka. Mbọ niile a gbara ịnụta ọnụ mmiri okwu ndị na-elekọta mahadum Nnamdi Azikiwe oge detara akụkọ a amịtaghị mkpụrụ n'ihi na a kọwara na onye nlekọta ya bụ mahadum bụ acting vice chancellor nọ n'ọgbakọ senate n'oge edere akụkọ a. Site n'Awka, abụ m Chinyere Fesi Okoye, akụkọ ụwa NTA.